Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m unu ọzọ. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Ihe anyị jikwa bịa taa bụ iji wee na-esonye vidio nke anyị meburu eme. Ọ ga-amasị m na ọ bụrụ na ike akiri ibe vidio nke anyị mebu before ka ije nene ya, so that na ị ga-aghọta ebe anyị bidoro na ebe anyị na-aga. M wee na-asị na njem ime ka anyị Igbo anyị adịrị mma ka dị anyị ncha niile n'aka, na ọ bụrụ ihe ofu onye ga-emewu, and na ọ bụrụ ị na-ata onwe anyị ụta bụ ebe o bere duto na ebe o si bido mebie karịrị, na ọ bụrụ na anyị ncha niile jikọ aka ọnụ anyị edoziwe iweta amamihe nke ịma m weta nke mma anyị ebido ya. Wee na-asị na mbido na ihe anyị nidigodiri ime bụ iweta that culture, maka na epolutugo mind ụmụaka anyị niile na ndị niile amụrụ taa. Onye ọbụla believes na ụzọ esi eme ihe bụ na ajọ ihe. Ka anyị bidogoro kụziwere onwe anyị na mmadụ ga-ebiwe ezigbo ndụ na-eme ha ajọ ihe, maka anyị bụ na anyị bido ya anyị enwe ike ịghọta ebe anyị si na ihe na-adị anyị mma na ihe na-awa ọkụlụ anyị before anyị enwe ike ime ka move wee dozie ebe anyị na-ada eme ọya na-agụ ọya na-agụ ọya na-evute ọgbaghara ebe ọbụla. Ihe m kwuru maka the warrant chiefs ewevo before, otu esi were ghasaa omenala be anyị na sistem anyị ji ebi before ndị abata. Ndị Igbo wee ka ha si ebi ndụ ha wee ka ha si wee gọọmenti ha ọ na-awa ọkụrụ ha. Ndị Igbo ewere polisi, ndị Igbo ewere amị, ndị Igbo ewere kọt, mana ha wee ụzọ ha si edozi esemokwu na esemokwu dị n'obodo. Onye bụ the chief judge ewe na ala Igbo mgbe ahụ bụ chief priest. Den abịa na chief priest a ọ ya bụ ekwucha agwụ, mana onye ọ nọ ọndị ya bụ igwe eze na-achị obodo. Den ewegasị ndị na-emegasịkwa ihe ndị ọzọ dị iche iche. Ewe ndị na-achụ ụchụ, ewe ndị na-eme maka ihe ọgbanje, ewe ndị na-eme awele, ewegasị ihe ndị ọzọ niile, mana onye ọbụla nọ nda the chief priest. Ewe ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, eweta dibịa dị n'ụdị n'ụdị, onye ọbụla na-eme na nke ya. Ọ ga-abụ ọ bụ na o ruo na a chọrọ ịjụ ese ejekwuo dibịa na-agba afa si aka ka a ga-esi wee mee. Ewe onye arụ na aya ejekwuo dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ewe ndị esemokwu dị n'obodo akpọ ndị nze na ọzọ. Ndị nze na ọzọ a kwuche ha ekpebie ka ọ ga-esi wee dị onye amara ikpe ma na ikpe amago ya. Ana mgbe a bụ mgbe a na-echi echichi dịka ọzọ, ndị ichie, ndị nze, ndị a niile bụ ndị sara ile ha na ha ma ntụwa asị n'ụwa. So ọ dị nnọọ ka ndị judiciary kịta na ya bụ barista, na ya bụ san, na ya bụ nke onowu dịgasị, and ndị a bụ ndị na-ada atụ asị. So iburu ikpe bute ha etukwuru na kabinet wee nebe ya kwuo na ọya ka ikpe kwesịrị ịma, na ọya ka ikpe kwesịrị ime, akpọzie ụmụ okorobịa ndị obodo. Ọ bụrụ ya ga-ataramahụhụ ya ga-abụ na a ga-achụpụ ya n'obodo, akpọrọ ụmụ okorobịa achụpụ ya. Ọ bụkwa na ataramahụhụ ya bụ na ọ ga-apụta n'ọgbọ jee yọọ, akpọrọ ndị mmadụ akpọfụta ya n'ọgbọ ebe ejuru ọbịa yọọ biko. Ọ bụrụ na ọ ga-egolu ji, ma na ọ ga-akpụ ewu, ma na ọ ga-eji ọkụkọ wee jee yọọ, agwa ihe ọ ga-eme o jee yọọ, udo adị n'obodo. Mgbe a na-agwa gị udo dị, ewere ugwu dịrị ndụ mmadụ. Mmadụ abụrụ ihe ọ na-abụ ịfụta igbuo ya ka ọkụkọ na ndị Igbo valụrụ ndụ well. Mgbe ahụ bụ ọ bụrụ na ewere obodo na obodo na-ese okwu na ewe ya ha na-azọ, ha ma ndị ọsụ wakpo ibe ha degbuwe mmadụ ekwuo ya ekwu. Ọ na-aba anụ keta ọgụ n'Europe asị gị na-ewe ceasefire abịa eme peace talk ebidokwe. Otu a bụ ihe ndị Igbo bidoro wee na-ebi ndụ ha. Akpụ igwe nke akpụ igwe nke ahụ eme peace talk, ha megide ya megide ọbụla na-ekweghọ asị oke mbọsị dị otu a efu na mmiri niile achọzikwa ka owuwe ndị obodo unu bịara ebe ahụ. O wee jere ebe anyị nụ na-egburu ofu edo ta ndị nka eje ma ataki nke ha. Otu a emegide izija na ya mere ọga open war a na-apụta ebe a na-abịa anụ dị ọgụ, anụgide bọchị achọkwa ime peace talk, maọbụ ewe ndị na-egive up asị na ha egive up abịa kpee udo, kpee kọndishọn obodo ahụ ga-eji wee nọwa, ha ebirokwa otu ahụ nọwa. Ihe a bụ systems ndị Igbo. Now ka ndị ọcha sizi wee wetezie anyị wee ghasa ihe ndị a niile bụ mgbe a bịa wee warrant chiefs. Kedu ndị eme warrant chiefs? Ndị na-eme warrant chiefs bụ ndị ọjọọ na ndị ike nọ n'obodo, ndị obodo na-atụ ụjọ.
ndị warrant chiefs anụwa wee were ọchịchị ndị ọcha ahụ enye ha backup. O wee bụrụ ọ bụrụ na ịma na ime ajụ n'obodo na igwe ga-ekwu ihe dị ona ma na chief priest ga-ekwu ma na dibịa dị otu a ga-ekwu, wee bido jee gbuwe ndị chief priest ahụ. Onye nke ahụ ama na ọ na-ekwu eziokwu na ọ dị ike ebido maka ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ibia. Onye Igbo ọbụla ma ihe nwanne ya mewu makwara ihe ọ ga-abụ ka o megide nwanne ya. So ha bịazili ikweze those secrets ndị ọcha a na-eyezi ha enyeghị ihe ha eje planụ egbuo ndị ahụ na-ekwucha eziokwu n'obodo. Mgbe ndị warrant chiefs anụwa bịa woziri ike dị n'obodo ikwu eziokwu agwa gị na ihe achọ ka imere ha dị ihe a. Ọ bụrụ na ikwu okwu gide ha abịa gbuo gị, ọkwa ebe a ka mpụ bido batawa n'ala Igbo. Mgbe ifu na-egbugo gị na ya na-ekwu okwu abịa mitin ọzọ ka ekwuo isi ọwụ na ị ga-ekwu nke bụ eziokwu n'abalị abịa were gị. The next time ekwuwe ndị a niile ma eziokwu anọrọ nwayọọ, ndị nke ọzọ a na-ekwu eziri ndị warrant chief ahụ. Today say na ha bidoziri afọ nwaanyị na-aga n'ụzọ na gị na nwunye gị so na-aga n'ụzọ, ọ bụrụ na ọ laikiri nwunye gị ị na-anụ ọ sịghị gị kpọta ya ọ kpọrọ nwunye gị na ewerighị ị ga-eme ya. Igo bicycle ọhụrụ buru ya na-agafe ọfịa ọ sị na ya need bicycle anụ ma boys evutere ya dị bicycle, o nwere ihe ị ga-eme echi ụta wee ghasaba ihe. Ọ ya ka nna da ekwu ka anyị mata na ebe ihe a bidoro na ọ bụghị naanị so n'ụka mana gọọmenti nọ na gọọmenti ka ha bidoro wee mewe intimidation a before ha wee buzuru ụka wee bata ka e wee wetazie obi ndị mmadụ. Na next video ka m kọwara gị ebe ụka chi wee mee omenala anyị affect. Udo dịrị onye ọbụla chọrọ udo ma matakwa na ka onye eti eme ka ekwesị akpụ ya.